Orobodo bịa kilie no Ugai na-eche n'obegolo anyị o. Lion Progressive Club na Cambodia na fano n'egwu o. Lion Progressive Club na Cambodia Adam Walufa Kanu anyị nọ n'egwu Obone ndị ka na-ekwu maka fano Lion Progressive Club na Cambodia Ofobi Kavaji Agano anyị nọ n'egwu Cambodia mmamano anyị ewelu n'egwu onye mmadụ Chukwu nọ n'egwu nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu egwu ọ bụ egwu anyị maka na ọ bụrụ oche si na agwa nọ sistem na agwa Lion Progressive Club Cambodia Omenu oyo amala na-emesi ya ike Oye ihe na-egwu amaka Oye ihe na-egwu amaka Oye ihe na-egwu amaka anwụrụ ka na-egwu Oye ihe na-egwu amaka ụmụ Igbo niile ndị bi na Cambodia ebe onye anọ na ụmụ Igbo na Cambodia Oye ihe na-egwu amaka Oye ihe na-egwu amaka Oye ihe na-egwu amaka ụmụ Igbo na Cambodia Oye ihe na-egwu amaka ka igbo egwu ahụ Chukwu abịa ihe omiri ihe bụ egwu ahụ mụ bụ onye ọmata Chukwu iru mgbe egwu azụ mgbe egwu azụ mgbe egwu ukwu mgbe egwu aka mgbe egwu egwu amaka ụmụ Igbo na Cambodia anyị so n'ife a na-eme iso n'egwu a na-agba ịnọ n'egwu a na-agba Lion Progressive ọkwa anyị so n'egwu ife niile a na-eme n'ụwa si n'onwelu ndị nwe ya egwu niile a na-agba n'ụwa ọlụ niile a na-alụ si n'onwelu ndị nwe ya maka gịnị ife adakọ n'ebe ọ na-adọ ife adakọ n'ebe ọ na-adọ Cambodia ka na-ejelu onwelu ndị nchekwube wee jebe ndị Lion Progressive ndị ọma na Cambodia faso n'egwu ndị Lion Progressive Club na Cambodia fano n'egwu fabatago Progressive na Cambodia ndị ọma ndị nwe egwu Progressive ndị nwe egwu kedu ndị a na-ekwu na Cambodia anyị bụ egwu eji n'eziokwu ka ndị ekelezienụ ndị a ji bilinu na vaso n'egwu ejebe si ka alaeze anaba si ka alaeze Prince Ochi no nso kinsi la nyoha ezomoko
Klinsman Chelsea na Cambodia odogwu Klinsman Chelsea Cambodia na Cambodia Ezomerora Elibagwago odogwu Omokofi Bolandi ezigbo ọgaranya obi dị ọcha Prince Chinoso Kingsley Anyoha ikuku ego 1 na Cambodia ikuku na-ekute ego na Cambodia ikuku ego money okutu ụmụ ogbenye alachaba aka ikuku ego Klinsman Chelsea Oyi bụ founder Lion Progressive Club na Cambodia odogwu si Olumba South Local Government Ihite Anambra State wepụtazi anụ ezigbo nwunye nwanyị onye ọcha bụ Mrs. Triminti from Vietnam Onya bụ Triple M Money Making Machine Good luck ọ bụ nwanyị onye ọcha ma ọ bụ Klinsman na anụ ikuku ego okutu ụmụ ogbenye elibife na ezigbo nwa nwoke bụ Prince Chisom Anyoha onye ọma Tochukwu ekene unu asị na ezigbo mmadụ adịrọ fecha anụ fecha ọ dị ize ọbụla ife ụmụaka nụ ekene elu mụ Sonny Bobo Chairman Lion Progressive na Cambodia Onya bụ akụdị na nwa ogiliga wali yi na nwa udogwu bala akụ na nwa PRO Imo State Association Cambodia ọbatago Sonny Bobo ogiliga ụwa abada nwere onye ọ na-ekwesị ekwesị Sonny Bobo Chairman Lion Progressive Club Cambodia akụdị na nwa Oyi bụ PRO Imo State na Cambodia onye ọma nọ n'egwunu Chairman n'ọbata Lion Progressive Club Sonny bata ya na Cambodia udogwu na kegbe nkanụ onye nwe ido nwere ifenu Sonny bata ya ọnọdụ ụwa n'ọfụ nkanụ onye ọma ekene yo ọnọdụ ugo na nkanụ odogwu Sonny bata ya onye ọma na Cambodia odogwu Sonny bata ya na Cambodia ọnọdụ ugo 1 of Nkanu Local Government Enugu State the Vice Chairman Lion Progressive Club Cambodia Managing Director STA Classic Co Limited Cambodia Onya bụ CEO of Sonny Pataya Classic Co Nigeria Limited
ezi nwanne m nọ ya abalị ihe ya dịka echi na echi ada agwa ọgbanje na-akpọ ego na Cambodia ịnọkwa ya nye n'ezigbo odozi akụ ya nwanyị onye ọcha pompom sọni pompom sọni ọsịmụ were egwu akeneli ezinne ya Mrs. Josephine Arum nwanyị nwere obiọma nne nwere obi gold na nwa ya ilotele inu and all the ọnọdụ Arum families anyị si Chukwu dubu unu chebe unu ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nwa mụrụ n'obi anyị nwere efu nwe mfụ n'ụwa Ichukwu nọ n'ụlọ nne n'ụwa mụ bene n'azụ n'afịa nwa Chimeleze na Jakarta Yomekene Yobia John Paul Chukwu Ebuka Uzezie ọnụ na-ekwulu ụmụ ogbenye odogwu nwa Chukwu tubelu ugo nke mbụ na-agwata John Paul nwa Chimeleze Chukwu Ebuka Uzezie Ogbuefi otu onye agharụ ụwa ọnwụ ka ya mma nwa Chukwu tubelu ugo nke mbụ na-agwata nwa Chimeleze izizi na Jakarta John Paul Chukwu Ebuka Uzezie onye ọma n'isi Achala Umuchu Agwata Local Government Anambra State wepụtara Ogbuefi otu onye aghara ụwa malụ nna ọnwụ ka onye mmanụ nwa Chukwu tubelugo nke mbụ na-agwata otu onye n'Umuchu Agụ Uzezie nwa Chimeleze nwa Chimeleze 1 na Jakarta Indonesia nwa Chimeleze ọyị bụ ọnụ na-ekwulu ụmụ ogbenye CEO JP Enterprises Limited ọrụ ọyị bụ Treasurer of Ifadigo Social Club Jakarta Indonesia eze nnụnụ n'Asia ọya abalị ilu ọsịmụ wele egwu okeneli ezigbo nne ya Mrs. Grace Uzezie ọmụma Sarụ Wụsarụ nwanyị ọma oji ebele mmenni Wụsabọdị nne mụlụ nze mụ okolo ihe adịla anyị ezinne maka na ezinne mụlụ ezi nwanụ asị na ọ bụrụ ịkpata ego bụ isi na ọgwa n'ime obi eji elinya bụ ego Lion Progressive Club na Cambodia unu nwere obi eji eli ego ọ bụrụ jesi na agba atọ obodo bịa kilie na onye ije ma ọnụ na ọbatagonu ịmalụ sajenti nweme ezi oyima ọyị bụ ụzọ ndụ ego ụzọ ndụ odogwu dada na Cambodia dada worldwide nze sajenti nweme yafu mmanya dada n'ụmụ Nzodogwu n'umekene yi
anyị ekenezianụ nse Sergeant Nweme Sergeant Nweme dada n'ụmụnze onye ọma si ugwu na ụmụnze wepụtazianụ ọyị bụ patron Lion Progressive Club Cambodia na ezigbo nwa ya bụ Solomon Eme Armored Brigade Nweme nye na ezigbo dozi akụ ya nwanyị onye ọcha nwanyị obodo Tonsre Mama Solomon nwanyị onye ọcha Cambodia ọrụ isi m wele egwu okeneli ya obi si na wepụta the family of Chief Innocent Emenike Ọdịọcha tụrụ ugo Nweme one of ugwu Agbada onye ọma Tochukwu ekele egwu Igede asị na Igede ada ejebe onye ụgwọ ọbasie maka anyị na-ewolu na ya nwayọọ nwayọọ asaa ọ dị ize ọbụla ife ụmụaka nụ alụọ na aṅụ n'ụwa elie na ndo ebe ka anyị na-eje na nke ọnwa na-etiri ọra ọnwa restọrantị na Cambodia osiri ọra ọnwa na Cambodia ebe anyị na-eli na-alataga na Cambodia Igwe Kristi ụba ọnwa na-etiri ọra Igwe Kristi ụba ezigbo one Managing Director ọzọ nwa Bureau de Change ọyịbụ aka na-emebe dọla na Cambodia the owner and chief executive ọnwa Foodstuffs Limited Eze Osiriọra 1 Cambodia dike ka ibe ya n'ezi agụ ya na ezigbo adị ya Miss Lily Nwaka Ego Igbobuike Adaọnwa Ada eji eje mba ọyị bụ ugogbe eji eje mba na mba Ada Enugu steeti Adawawa na ezigbo nwunye ibu Jane Igbobuike Ada dị ọra mma n'Australia ezigbo nwanyị ma obi dị ya ọsịmụ keneziela ezigbo nne ya Mrs. Cecilia Igbobuike China nwanyị ọma na nwa ya ilotele ihu ọ ya adịla anyị na mmadụ Chukwu bụ eze Okejeman one of Cambodia onye a na-ekwu nwere ife ọ na-eme Okejeman one of Cambodia Maazị Okechukwu bụ eze ọngụnwa bụ owner of Excella and Chukwu Beze close-up shop na Cambodia Ogbonna ya nwoke dị mma n'ụmụọma Olumba South Okejeman
na nwanyị oyibie bụ Mrs. Ensela Chukwubeze na Cambodia. Ya na obere nwaadị ya Chukwu jicha ọnya mma Miracle Chukwubeze nwa ọma. Anyị ji unu agala n'onu ife ọ bụ. Ife ji egwu Chukwu dị odogwu Sabi nọ n'egwu. Chuksmall na Cambodia odogwu abatagonu. Bonnie Sabi onye abatete na Anambra. Chuksmall odogwu na Cambodia ka ị na-ejebilinu. Odogwu Sabi Ojoma. Nwanne dị number 1 of Abatete. CEO T-Choose Ventures Limited. Ọrụ isi mụ keneli Honorable Chairman George Okechukwu Ewudolu Opondo na Cambodia. Igwe Opondo na Abatete. Oya balinu Sabisi mụ keneli ezi nwanne ya Okwu Chukwu Ifaji ekwu. Osinachi na Abatete, Osinachi na Dubai. Ịnọkwu ya egwu m ekene ndị nwere ife, kene ndị ejibili. Onowu na Cambodia n'isibili. Onye umekene Onowu Lion Progressive onumekene yo. Mobi Peter Chukwubuikemu aka Golden Sun na Ifitedun Unukofia Local Government Anambra State. Onowu 1 na Lion Progressive Club Cambodia. CEO Chibike Mobi International Limited. Ọkwa isi mụ keneli ya ezinna ya Mr. Linus Ezekigwe Mobi. Ya na ezinne iravụlụ mmụọ late Mrs. Maria Ezigbo Mobi. Ezinne mụlụ ọmụmụ na n'udo. Na isi mụ keneli ya ezi nwa ya Mobi Christian Chikamso nwa mụ na mma 1 na Cambodia. Na isi nwere egwu kenelu ya ụmụnne ya niile nke onye chinyezelu. Onye ọma Tochukwu na-ekwu okwu nwa dị ọra mma na Cambodia afọ nwa echeta nna. Vitus Chinonso Ugwachime onye omekene yo. Nwa dị ọra mma na Cambodia. Afụ nwa cheta nna n'Ugwachi. Odogwu onye ọma. Odogwu Vitus Chinonso Ugwachime nwa dị ọra mma na Cambodia. Oyi bụ afọ nwa echeta nna n'Ugwachi ọkụ na anọ. Director V&G Fashion Co Limited Cambodia. Chairman NGO Petron Lion Progressive Club Cambodia. Odogwu nwoke ije mọnụ ya na ezigbo dozi akụ ya nwanyị ọma Lady Tuesday Ugwachime. Nwanyị dị na mba. Nne Chisom
na Chioma ụmụada Enugu steeti ji eme ọnụ. Onye ọma Tochukwu ekene unu na nwanne mmadụ abụrụ ya. Lion Progressive amakara odogwu nwere ife abata ọgaranya maka esi eri ego obonye ka na-ekwunyelunu Nze Zuchukwu Okafọ odogwu n'ochile echichi Akụchi nyere nwata Nlekwulọbịa gosi ya Anambra kosi eje Akụchi nyere na Cambodia ọgaranya chile echichi abada bolu ndị ọ na-ekwesị Nze Zuchukwu Okafọ Akụchi nyere nwata n'Ulekwulọbịa Anambra steeti aka Rockmaster the capable CEO Zuchukwu business consultant Cambodia Zuchukwu miniman Cambodia he is best musical instrument Port Harcourt River State odogwu si ụmụ ebili Ulekwulọbịa Agwata Local Government Anambra State Petron Lion Progressive Club Cambodia onye asisi kenelia nwa nwanyị Ifeoma Okafọ na ezigbo nwunye nwanyị ọma bụ Tamfafa Mama Ifeoma ọrụ yi na-ekenezi Family of Nze Francis Okafọ Esabata Ezugo onye ije na-eje na ezigbo nne nwanyị ọma Ọbata Akụ Eunice Okafọ Nneọma asị n'ezi nne mụrụ ezi nwanụ Lion Progressive Club Cambodia maka na ayili na igwe ọdị mmanụ njikọ ọka onye ọma Tochukwu na-ekwu okwu nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mmụọ ozi na-agwa okwu mana egwu a dị n'obi anyị n'ụwa ife niile a na-eme n'ụwa si na nwelu ndị nwe egwu niile a na-agba ọlụ niile a na-alụ si na nwelu ndị nwe maka gịnị ife adakọ n'ebe ọ na-adọ ndị anyị na-ekporapụ na-ewe n'iwe nke onye chidunyazelu egwu mekene ndị nwe obodo kene ndị nwere ife Babatago Progressive na Cambodia ndị ama ndị nwe egwu Progressive na Cambodia ndị nwe egwu kedu ndị a na-ekwu Progressive na Cambodia anyị bụ ekwe ụmụ Igbo na Cambodia anyị si n'ife a na-eme
n'egwu a na-agba na-egwu amaka ụmụ Igbo na Cambodia oyoyo na-egwu amaka Lion Progressive oyoyo na-egwu amaka anyị so n'egwu oyoyo na-egwu amaka